nwata nwaanyị obu ọhụrụ a unu na-afụ ebe a o lekwana na ọchụ ya tente nkobo n'ilo. Hei, ndebe anyị bịakwanụ nụrụ ka ụmụ agbọghọbịa 5 si wee jee ebe a na-akụ egwu na Tucana nke dị n'Enugu steeti wee ruo ebe a wee na-ezuzugharị na-akashogharị ụmụ efurefu unu na-afụ ebe a ma amahụ na nnefe ezije efa kafa jee gụọ akwụkwọ ka ọ n'ọhụkọpụ kafa nọ n'Enugwu alụ fama wee bịa ebe a wee na-abọ ọchụfa tente nkobo. Onye nke ya kachasị njọ ọbụ nke anụnwa yi akwa ganụ nke ya oyi ọdịrị tait n'ime oyi ọdụshimi n'ọbante nwụrụ anwụ ma amaghị ife ọ na-acha wee buru ọhụ lelele ya ọhụ ule wee na-abọrụ ndị bịara ine n'egwu ka ha na-akụ egwu. Ọ makwa na o nweghị ife oyi n'ime omenata na-abọrụfe ike hei nke bụzi na onye nke anyị trauza blak je were ọkpịa wee na-ekpuchi nke anyị gaa n'ike ya ọchọ ọdịrị ịma nke anyị kwụzi trauza blak oyi ọdụ akpala ọ na-ayọgharịarịa ka ụmụ akwụna na-ayọgharịarịa. Onye nke anụnwa yi sheti grin hei na-abọgharị ike ya. Onye nke ahụ nke ya ka dị na nso n'oyinye ka na-abọ ike ya ife ndị a na-ezuzu ebe a ụnụ ya asị na ndị ọṅụrụ mkpụrụ mmiri wee bịa ebe anụnwa. Onye nke anụnwa yi ganụ ka ọ bọchalụ ndị bịara ine na-egwu ọchụ ya ndị na-akụ egwu wee sịa na ọ bọbekwolufe ike nkefa na ya nọ ya atọ n'ụsaịdị ike ebe fa nọ ya na oyi echebe ike ya agha ebe fa nọ ka ọ bụ ọlụfa ike nkefa ka ọ bụ ọlụfa ọchụ ule ya nkefa na ọ bọbeghị ọlụfa ike. Unu amakwa na ana m eme expect ka nwata nwaanyị a zuzuru si ebe a pụọ. Unu amakwa na nwoke na-akụ egwu wee kụbakwa egwu nwata nwaanyị unu na-afụ ebe a wee tọọ ọnụa hei o nwekwara ndị amachaghị ife n'ụwa ọ bụrụ eziokwu. Unu amakwa egwu anụnwa Fela Kuti gụrụ zombi no go stop unless you tell am to stop zombi no go move unless you tell am to move zombi. Nwata nwaanyị unu na-afụ ebe a bụ ezikwota zombi ya zombi nke ya onweghị part 1 na part 2 o wee tọọ ọnụa wee bido wee gbabakwa egwu wee bọbalụ ndị na-akụ egwu ọchụ ule ya anụnwa bọbalụfe ike nwụrụ anwụ hei na-abọrụfe ike bogidozie ndị oyi ya nwaanyị wee tụzie ya ike na steepụ ebe ahụ ndị na-akụ egwu nọ hei o wee zuzu pụọ. Chineke ekwekwa n'ife ọjọọ. Ndị mmadụ nọ na-ata ndị oyi ya nwaanyị ụta na faya kara ịkwụsị onye a bụ ụmụazị ndị oyi ya nwaanyị unu na-atị na fa kara ịkwụsị ya ọ na fa esoghị emeka nkefa unu afọ ka fa si ezuzugharị ka ọ maka na fa yicha anyị ka na trauza efurefu nwata nwaanyị ọgbụ ya ọnọbe di ọgbụ ya o ji ha ụmụazị mmadụ na-agwa ya ka esi etinye amụ n'ọchụ wee yiri ife oyi ọ bụrụ na oyi taiti n'ime ọma na ọya agba egwu wee yiri ka onye ala ibu nsefu na ọmahụ na ọya agba egwu ntu a ka nwata nwaanyị nne ya zụrụ azụ kwesịrị isi wee dresị wee pụta n'iro ịpụtazie yi ihe onye ka n'ime yi ihe taiti yi ihe oshimi ụmụ nwaanyị na-eyi yiri pantị nwụrụ anwụ ma amahụ na ọbụrụ anụ ka ọ na-acha ka ọ na white nwugoro anwụ wee pụta ebe a na-abọ ike ụna na-achọ ịgwa nna ya onye a abụghị onye hukọp onye ọrụ oyi sọpantị pụta nya ndị one chance nwoke kwụọ anyị ụgwọ kpaghepụrụ ya one side ọ nara efe ọ chọrọ hei obu ọhụrụ a unu na-afụ ebe a bụ nnukwute efurefu nke ya amadịrị m ụdị mmeji wee tụnyere ya na-egodo ebe ụmụ okorobịa juru ma ụmụ agbọghọbịa ma ndị na-anụ nwaanyị ma ndị kpọ nwunye fa wee bịa ma ndị kpọ oyifa nwaanyị atụrụ a unu na-afụ ebe a wee na-abọrụfe ọchụ nwụrụ anwụ obu ọhụrụ a unu na-afụ ebe a wee na-abọrụfe ike hei ụfọdụ ụmụ nwoke ya ejiri ya na-agbọrị ncha ụfọdụ ya agbọchara ya agbọ maka na ike ya okotorigba ndị kpọzi ndị oyifa nwaanyị wee bịa na ndị kpọ nwunye fa wee bịa faya asị iwe ya ada asụrịfa n'obi sefu faya ada ekpuchiri dife anya na ihe na-edina na ya na-edebe na nwata nwaanyị a na-elekwa ọchụ ya tente nkobo o mecharị gbaba ericha nwunye eriri wit ndị oyi ya nwaanyị pụọ hei ụmụ nwaanyị abụkwa achawo nkotonko echedo na ụfọdụ ndị achawo nafe nwere ifele nke kịta anụnwa ụma nya ndị jezi nke ikpeazụ ifele adọzikwava n'ihu ọkwa ife aga nwoke ya emecha n'ụlọ echi debe n'ụlọ tinọ na anụ nwaanyị efurefu nwata nwaanyị na enenechara m ife onyonyo nke a na-asị kedụzi ụdị nzuzu nke ikpeazụ anụnwa kedu ụdị ka nzuzu ụfọdụ na-ezuzuzi onye nne ya na nna ya n'ofu ebe na-agba mbọ ka o esi wee dụrụ nwafa na mma ọ pụta ebe a na-ele onwe ya tente nkobo echi niile nkịta ọnụgụ di otu na nwunye di mmafa na ọnwụ ndị nwa merie ndị nwa mee ya ọ ya ama na obuferichago onwe ya afịa na olechago ọhụ ya tente nkobo n'ilo tụfịa ahụ akpalụghị ọha n'isi ewu
ụzọ m na-eche njigokwa anụ dancing step ya na nke ọ na-agbazikwa kịta bụ ọsọ osoro udo. Ọ sịkwa na ndị eze nwaanyị nọ n'ọsọ, na ndị dibịa nọ n'ọsọ, na ndị pastọ nọ n'ọsọ, na Anambra steeti na-agba gharaghara, na onye ọbụla nọ n'ọsọ osoro udo. Unu ewekwala iwe maka ya bụ ife onyonyo ya nji wee kọwaa ife ụmụ nwaanyị anụnwa mere n'Enugu steeti. Ọ bụrụ niile esonyere n'ihu akwụkwọ anụnwa ọfụma, ihe achọpụta na mwere sọsọ foto mmadụ wee kwuo okwu na ndị nwe ihu akwụkwọ a na-agbanyụ ya bụ ife. Ya daa na ife m na-ekwu, mana ọ bụrụ na ị were vidio ebe mmadụ na-emegharị ahụ wee kwuo onye bụ okwu, fa na-ada ahapụ ya. Ole esizinụ nke fa achọghọ fa agbanyụọ ife onye ahụ na-ekwu. Ya ka m ji wee were ife onyonyo ụzọ nna anụnwa wee kọwalụ na ife ụmụ nwaanyị anụnwa mere n'Enugu steeti. Ọ bụrụ na fa hapụ ya, amaghị m, ọ bụkwa na fa ekweghọ na fa gbanyụkwa voice m, ịmana m ewepụ ya. Mana ọ bụrụ na fa hapụ, ịmana m ejizi foto na-akọwa were vidio mmadụ tinye na ya.